ụmụnne m akpata oyi na awụ m anya mmiri na agba m bịa nụfụrụ ife popular native doctor from Anambra State kwuru gbasara Mazi Nnamdi Kanu. Amarọnụ m onwere ihe Mazi Nnamdi Kanu mere ụnụ. Sọsọ dibịa bụ ihe bụ Mazi Nnamdi Kanu since this year. Okwukwe n'ọzọ chọtanụ data na evido anụnwa ihe o kwuru gụrụ m akwa ọ na-agba m anya mmiri maka amarọ m onwere ihe Mazi Nnamdi Kanu mere ụnụ. Chọtanụ data na evido achọrọ m ogologo okwu. Ọmụnwa bụ ike si n'igwe Ezugo na-ekwu. Ekene m nwoke ekene nwaanyị depending ebe isi anụ ọnụ m. Nwanne m nwoke nwanne m nwaanyị ana m eri arịrị rie nne. Ọnwụkwa na ibe nji wee sị na mụ na-eli alịlị ndị onye ọbụla nwoke nwaanyị ọbụla kpọrọ onwe ya nwa afọ Igbo kwesịrị ịdị na-eri alịlị anyị nwa na-eri. Onye ọbụla kpọrọ onwe ya nwa afọ Igbo nwa afọ Biafra kwesịrị ịdị na-eri alịlị. Ihe nna anyị unu enwere ife ọzọ tata ka eme ya 3 days njiri wee na-ego ka ezumezu wee na-achụ aja n'isi onye ndu ọhamadike ndị Igbo Mazi Nnamdi Kanu. Ya ka nna ayọ ngị bụ nwoke ngị bụ nwaanyị tata biko nụ ọ bụ na ịfụrụ Mazi Nnamdi Kanu n'anya ọ bụla aja ka ị na-achụchụsibe ike ọ bụla ọgwụ ka ị ga-agwọ n'isi agwọsibe ike. Nke m mere emebe ego m ka m jiri wee mee ya. Ihe ị ga na-ayọ n'isi Mazi Nnamdi Kanu bụ ki na-ayọ ụmụ mmụọ na ezumezu ha ekwekwana ka izuzu ọjọọ ndị ilo zuru n'isi Mazi Nnamdi Kanu ka ọ dị ile. Maka na afụbelu m obodo a na-egbu onye aka ya dị ọcha ya enweghị ihe ọ kọmitiri by hanging. Afụbeghị m n'obodo ebe a na-egbu onye aka ya dị ọcha with firing squad. Ọ bụla aja ka ị na-achụchụsibe ike na agwọ nọ n'akịrịka they can never defeat us. Ọ bụrụ ekpere ka ị na-ekpe kpesibe ekpere ike ebe ọbụla ị nọ. Kpesibe ekpere ike ebe ọbụla ị nọ. Kpesibe ekpere ike ebe ọbụla ị nọ ka ọbụla ị na-eme mesibe ya ike lie nne. Onye ka nsị ka ihe aka m bụkwa nwanne ụnụ High Chief ike si n'igwe Ezugo aka ji ọbụla Nataluchi. Ọlụ mmụọ ka m na-alụ ife mmụọ ka m na-eme. Ọ bụrụ na ọ nwere ihe na-esi ike n'ụzọ gị ma nwa nwee ife na-agbagwoju gị anya na chọrọ ịma ife bụ ya bụ ife kọntaktị ya mụ na nọmba m 070 47 05 0968 or 081 35 63 7208. Ka ngosi gị ka esi egbu ebini gosi gị ka esi azụ ebi gosikwana gị ka a esi wee menya bụ ife maka na ife ọbụla danyela na mmiri bụ okwu ka eji achụ ya. Omena nkịta ada dị ile osi nga ada esikwa na onye karịrị ya. Ya gazie elu gị ihe ọbụla ị na-eme were afụ ego ya abụghị ife ọjọọ, ya abụghị igbu mmadụ, ya abụghị kidnap mmadụ, ya abụghị oshi. Asị m na ọ ga na-agasịrị gị asa mmụọ asa mmadụ dota nsilikwunya otu ahụ ka ọ dị. N'ọnụ dibịa bụ ọnụ mma, ọnụ akara bụ mmụ ya, ọnụ akara bụ egbe ya. Ọnụ akara ka akara ji wee dị ile dị ebube. Akara anaghị eji ego ego anụ na-abịa. Akara adịghị eje ọgụ achọ mma nke o ji eje ọgụ achọ egbe. Agazie.